Igwakwara Governor Mbah n'ijiri picture ya were ebe na Zion ewe kpee ekpere. Ewe gbachibudo anyị gate. Ike ewe n'iwe. Ihe a emere ọ dị mma. Mba, ọ dịrọ mma, the governor adịrọ aware. Biko, forgive us. Governor adịrọ, that means no when somebody is giving order. Somebody enyere order. Ihe a mere today, pụrụ ibutere mmadụ abụmọnụ. Ole ndị esegbule. Ole ndị ejiri gbachibudo anyị gate. Our governor adịrọ aware. Biko, I was here since 12. Ndị gị na ha na-arụ ọrụ ga-agwa ya anọgide ebe at 5 a.m. Onye ka ibu? Afọ m bụ Right Honorable Jane Chinwendu Ene. Onye ka eji mara gị? Agụdo nwanyị. Ole onye ibe ibu? Abụ m onye ọgwụ. Ana m represent ndị ọgwụ North. Honorable Jane Chinwendu Ene. Abịa m ka nsị Brother Ebuka Obi, thank you. Mgbe anyị na-akwado ime election, abịa m ebe a. Eje m Lagos. Mụ na one woman a na-akpọ Mama Ikenna. Odun wee je Lagos. Enugu dị very hot that time. Wee wete sticker ese Governor Peter Mbah mụnwa anyị dị 4. Ikpechel m ekpele sị m na ọ ga-adị tough bet m gaba na anyị ga-ewin. And anyị nọ meche win just to say thank you. Ijiri mabana Governor Peter Mbah Mankono, 4 of you, bịa Zion. Yes, eji m wee bịa ikpechel m ekpele. And all of you won. Anyị ncha win we anya ka m bịa ise gị thank you. Eji m statue away na say thank you very much. God will continue to bless you. Thank you. Gị nwa butere ihe a. Father of perpetual help. Igwakwara Governor Mbah n'ijiri picture ya were ebe na Zion ewe kpee ekpere. Igwakwara Mbah ihe a ewe gbachibudo anyị gate till Ebike ewe n'iwe. Anụ onwe m na ebe a from 12 o'clock till morning 5 a.m. I was here. John the mmadụ. Anọgide ebe a. Ihe a emere ọ dị mma. Mba, ọ dịrọ mma, the governor adịrọ aware. Biko, forgive us. Governor adịrọ, that means no when somebody is giving order. Somebody enyere order. Mana ihe na-achọ ịgwa ịbụ na governor anyị adịrọ aware. And olu n'ụtụtụ emepe door. Biko, forgive us. God bless you. Governor, o kwesịrị ịbịa ebe a. Because ihe na-ebe a bụ millions. O nwere ka ọ dị o. Akwụbụ ụmụ Zion n'iro. Biko, ana m ayọ biko. Gọvanọ adịrọ aware, biko ana m ayọ. Mụ abụkwu nwa Zion. Ana m abịa Lagos 247. Ị na-emela anyị ekpele. Ọ sị na ya bụ Honorable Minister represent ndị ọgwụ. Ọgwụ North Constituency. Ọkụ ịhụ na Zion nwere ndị nnukwu mmadụ. Okay, ọ sị na onye adutere Zion. O were wee bịa Zion 2023. Ihe a mere today pụrụ ibutere mmadụ abụmọnụ. Ole ndị esegbule. Ole ndị ejiri gbachibudo anyị gate. Our governor adịrọ aware. Biko, I was here since 12. Ndị gị na ha na-arụ ọrụ ga-agwa ya anọgide ebe at 5 a.m. Biko, ana m ayọ yi. Biko, ana m ayọ yi. Biko, Brother Ebuka Obi. It's okay. May God bless His Excellency. Introduced to Zion. Give a better Zion. Yes. Oh, where we know. Yes. Oh, where about election next year. God bless you. He be humble. God bless Governor Mbah. I don't have anything. Governor Soludo, I'm no idea. That's what. But I want to know who is this person. We want to know who is the person. God bless you. I like it and get humble. God bless you. God bless you.